Biko kọtụrụ ụmụ aha gị na ka m si amata gị. Aha m bụ Nwaada Nkechinyere Akpuchukwu. Nwaada. Nwaada ịlụọla di? Alụgo m di. Kedu ihe mere ka gị kwụrụ na nwaada? Ihe mere m ji ka kwụrụ na nwaada bụ na ndị Igbo gburugburu eji nwaada mara nwata nwaanyị n'ala Igbo. Mana nwaanyị na-apụọla n'ịbụ nwata nwaanyị banyezie na di apụọla na nwaada. Ọ bụzi odozi akụ, ori akụ, sodie ma obi di ya. Nke a bụ eziokwu. Ma nwaada bụ ihe gburugburu eji ma nwata nwaanyị n'ala Igbo. Ka m were ụjọ nakweta ihe i kwuru mana ọ bụ ka o kwesịrị iji abịa. Ọ dị mma. Kedu ka ọ dị taa? Kedu ka ụbọchị gị taa siri gaa? Ụbọchị nke taa ọ gakwara ọfụma. Ọ gara ọfụma. Kọtụrụnụ m ka m sonyetụ na ndụ gị n'ụbọchị taa. Ụbọchị nke taa dịka o si wee gaa, agara m ahịa ka m si wee kwee lọta. Ebe a ka m nọ na-eche onye mụ na ya ga-esi wee laba. Aha m nọ na ijikere nke ọma. Kedu ebe i sikwana? Kedu ebe ị na-arụ? Kọtụrụnụ m. Ihe m ji arụ m ji enyere onwe m aka, abụ m onye na-enyocha ọrịa n'ahụ mmadụ nke a na-akpọ labụ sayentist n'okwu bekee. Onye nyocha ọrịa. Obere ihe. Kedụkwa ebe ị na-arụ ya bụ ọrụ? E nwere ụlọ ọgwụ nọ na Ọjị a na-akpọ Medicamanus Hospital na okwu bekee. Ebe ahụ ka m na-arụ dịka onye nyocha. Onye buru ọrịa bịa, anyị atụlee ya, anyị amịrị ọbara n'ahụ ya maọbụ nshi maọbụ mamịrị, anyị ewere nyopụta maọbụ chọpụta ihe na-eme onye a tupu anyị enye ya ọgwụ ọ ga-aṅụ. Ọ dị mma. Dịka onye na-enyocha ahụ inyopụta ọrịa, kedu nnọọ nri ndị nwere ike inye mmadụ nkwado ka onye ahụ rie? Nri ga-enye mmadụ nkwado dịka o sitere n'otu onye ahụ ihe na-eme ya. Ya bụrụ onye anyị nyochara, anyị ahụ na ọbara adịghị ya n'ahụ, anyị ga-enyekwa ya nkwado iriwe ihe dịka mkpụrụ ahịhịa na mkpụrụ osisi, mkpụrụ ahịhịa ofe, ahịhịa ụgụ, onugbo, ihe ndị a bụ ịfọcha ya ị na-eri ọ na-enye gị ọbara. Iji wee kwado ọgwụ ndị bekee ga-enyekwa ya, anyị ga-asị ya ngwa tawa mkpụrụ osisi na-ata ahịhịa, isie ya eri ọ na-enyere gị aka. Ya bụrụkwanụ ndị na-arịa ọrịa shuga na okwu bekee, anyị asịkwa ha ngwa ihe dịka mkpụrụ osisi ndị a na-eme ka ihe dị ụtọ a na-abịa unu n'ahụ, anyị asị ha wepụ aka n'ime ya. Nwaada odozi a ka ị na-agbalị ka ime ịkpọrọ onwe gị nwaada si enyere gị aka kpọrọ oge nnọọ nwaada ahụ n'isi. Kedu ka o si adị dịka onye na-enyocha ahụ? Kedu ka isi ahụ na ezinụlọ gị bụ ndị ahụ ha dị nnọọ sam? Otu m si ahụ ya dịka onye bụkwa na onye isi usekwu, ka isi ahụ na usekwu gị dị? Otu ọkwa imezi ya, ịzachasịa, kpochasịa, gaghị ekwe ka ihe ntụ unyi wee nọrọ n'ebe ị na-esi nri maọbụ na efere eji eri nri. Ị ga na-enyere aka ka ndị ezinụlọ gị na ndị agbata obi gị karakwa iburu ọrịa. Kedu obodo gị, maka na ị kwesịrị ịnọchi anya obodo gị? Abụ m onye Imo steeti mana esi m Ehimemba n'Ọwa ebe a mụrụ m amụ, mana alụkwara m na Awọmmamma. Mmadụ chọrọ ịgaru Ehimemba nnọọ, kedu ka onye ahụ ga-esi aga? Ọtụtụ ụzọ esi aga ya dị. Ị chọrọ isi Mbaise wee gaa, site na ebe anyị na-akpọ faya savisi n'ala Owerri, ịbanye moto ịpụọ Mbaise, iruo Mbaise ịgba moto. Eweela m otu na moto, isi m wee kwa ọzọ na moto. Ụgbọala ezuezu.